Jesus. Chukwu anyị anaghị maka ụbọchị tata. Anyị anaghị maka nkwado nke ị kwadoro maka security na tata. Anyị anaghị maka nna ya na ngosi niile nke ị gosiri ụmụaka Oguta, ndị nọ n'ụlọ na ndị nọ n'ụzọ ije. Ndị nyere amara, ndị nyere ezi echiche na ndị nyere ntụkwasị obi na ezigbo atụmatụ ifo n'Oguta ya enwe udo, n'Oguta ya enwe security. Anyị rịọghị na ụzọ ọbụla wechi weta ego o ji kwado iji maka ife na bụrụpụta ife tata. Chukwu anyị rịọghị na ihe agosi ogbezibiga nwoke mmaji kwuru mmaji n'afa Jizọs Kraịst. Anyị na-arịọkwaghị na site tata jebe n'Oguta ya dị mma. Oguta ifeọma ya dị n'ebe n'Oguta. Anyị ya dị n'afọ ezi ife n'ime a. Ngị na-eyi mere ndị sekuriti na ụbọchị tata dịka ndị okenye na ndị ọkpara goziriwo ife ndị ekwuru na o nwere n'ime ụrụ ya nwụ n'ihu ọrụ n'afa Jizọs Kraịst. Ụnụ ya rụọ ọrụ na nke ọma, ụnụ ya rụọ na nsọpụrụ, ụnụ ya rụọ na amamife, ụnụ ya rụọ na ezi nghọta, ụnụ ya rụcha na udo. Oguta ya gbara pụte n'afa Jizọs Kraịst. Onye ife ọjọọ ọbụla na-eme n'Oguta, ekpere anyị n'ụbọchị tata bụ na Chukwu ya gbapụrụ ya na ya n'afa Jizọs Kraịst. Oguta ya fụ udo, Oguta ya fụ ọganihu. Anyị ekele anya ndị niile, ndị kọmitii niile were ihe n'aka Chukwu na-asị na Chukwu ya gozi n'ofu n'afa Jizọs Kraịst. Ya mere dịka anyị wetara ife na njedebe tata, anyị na-arịọ na onye ọbụla nke mere ozi na ọ ya eju nwa o ji bịa ya na n'udo n'egede nsogbu ọbụla n'afa Jizọs Kraịst. Anyị na-arịọ na ọ ya dịrị Oguta mma n'ụtụtụ, n'efifie na anyasị. Anyị ewere n'ụlọ ihe n'aka Jizọs Kraịst onye nwe anyị baa n'afa nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Eleọda eme Oguta mbọ na niwo. My friend, somebody else. Yeah, sure, my friend. Yeah, okay. If you fall by your side, it's not allowed. So that's why I said if you're going to walk, don't drink. Because if the intoxicant will start operating on your system, it will go down to the food, because the food will go up, go to the brain, the eyes start coming. That's why if you're going to go walk, you don't do that. Guinness, Nigeria Limited, or brewery, write it in their bottle. Say 1759, that is a minute to 6. That is the time you, after work, or in the last, you go and fix work. That's the right there. Yes, sir. Are you good to go? Good, sir. Okay, let's go outside. Let's go outside.
start the program with the person of Brother Oguta from Madero, popularly known as Oguta Madero. Even though some people call him off somewhere, but that one is prohibited. It's prohibited. You can't call him that now. He's a big man, an elderly man. He's getting ready gradually to lead us fully into the program. Mr. Famadero. We can acknowledge the presence of our elders, Dobra, Mogarano, Tamarao. We are getting ready. The DPO, the Army Commander, the lieutenants, they are here. The FOC members, the IREC members, the PIC members are here too. Our able security guards, they have seated. Very soon, the program will commence. Thank you. I now hand over to the MC, our official MC, Mr. Famadero. Thank you, sir. Our men are also here. We have the DPO of Oguta, the person of Matthew Iruka. DPO, you're welcome, sir. The Army Commander in charge of Oguta and the firearms is here. The person of Lieutenant B.E. Elesomi. The admin officer of Oguta Police Command, Lieutenant Rufus, is here too. Hello. I have the representative of the PG Oguta community. The PG of Oguta community, represented by Ohamadike Ifeanyi Anozie, the welcome, members of the FOC are here, the persons of Mr. Londoner Ogini, and Mamiano Mokocha, who is somewhere. Yeah. We have the PIC members here too. One of them is Mr. Jumobi here. And Chief Oscar Apati. Committees, like myself, I'm a member of the IREC. And the chairman of the occasion today is a member of the IREC too. We have 3 other committees who are in diaspora. The SMART and the Human Resources Harmonization Committee is also coming from diaspora. And the SCOF Committee, they are all coming from diaspora. Part of our programs, you will see it online. It will be shown on television here. They will address us. You will see them, they will see us. So that is the essence of showcasing Oguta to the world, and the world seeing Oguta the way we have. Without going forward, without wasting time, you have seen the elders, Ndobara, Ogama, other dignitaries, and other elders, they are all here. As time goes on, more and more people come to introduce them. Our able trained vigilante are also here. They will soon come and do the parade. As we are talking, the organ of Oguta has just arrived. In the person of Oguta, the organ of Oguta, and doubling also as representing the Ezigwe of Oguta, His Royal Highness Nnamdi Chinedu Ezeibe, who is unavoidably absent.
because he has a duty to perform at the government as well. So you're welcome. I think the chairman of the occasion today is not that person than our own Reverend Kalonchile, who will lead the process for today. In the interim, I'll hand over the mic to him so that he will lead us in opening prayers. Thank you. Thank you. Thank you, the MC. Not to be okay. Come just not to Oguta. Magari was not Oguta. Aji. Okay. Because Koyochi, yesterday, the army commander here present. The DPO himself, their name. I and the PG, Oguta community. And you can answer what the demand was not. Nande members, medical DPIC, the FOC, in the SCOF, SMAC, HC, na IRE, amam na afanani nemboro, wodi ne with application. Manodo wana gari 4. Nde SMAC, go security, what are the charge of security management advisory committee. So if any level advice and direction Nanga this OC SSF Oguta Community Security Support Foundation. Go ife Oguta line akawodia karita esi ikwe wo de hiberife. The headship organization committee ndị mmekọtara ife ngọyarị were viziana aka desman a na-eme ife niile ụbọchị. Ndị PIC bụ ndị in charge of procurement ife niile bayane uniform na ife niile azụ bayane security na. Ndị SCOF bụ ndị in charge maka iresi ego na ịgwa ndị mmadụ ife eji ego wọ na-eme. Ife na dị na na-eme tata penny ọbụla apụrụ na edekwa edekwa wee nọkwa n'isi ya bụ SCOF bụ barịsa efuru nwaba na Andy na Keke na ndị otubo bụ ndị na-afụ na ego batara dị na ebechi ya na ọ gakwa nke ogwezi oge ya na-abịa ọ ndị na mkpọrọ n'obodo na ndị ya na akwụ ndị sekuriti na ụgwọ nke ogwezi. Anga kwano IRE, anga kwa community relation committee. Ifade nonima ya kwefu na kwa shimoshi. Ife ni bayane, ife kushirede, uno kwa mara. Tika tata, ane kwa niloma, jijecha, hapo kwa muzo ni jije. Mfano madokani je kuna tika TSS, ano do office ho. Nde civil defense, ano do office ho. Immigration and office ho. Ani mere ko no kwa mara, ani kwa PG, ani kwa AC, ani kwa local government chairman national ejida, kuni abia no chidanya. Na wona governor na ndi council ole na Imo State meeting tata wo. Mana ejida na ndi mmadụ. So tata ife no mo sna bebe ka ndi mara ko maka Oguta bayani nchekwa ndụ ndị mmadụ na ife ndị mmadụ ji bụrụ kedu igbo life and property. Nke ọzọ bụ na ndị niile bụ ndị so na-eme ka ife na-aga nke ọma nke na-eji ụnụ ya bụ the chairman SCOF, sorry, the chairman SMAC ogo ya bụ ife pụpụta ya ụnụ ya n'afọ ya na screen na ndị ọzọ bụ ụmụaka Oguta ndị tụtara ego
ọdịmma ife na ụzọ ọbụla ụlọ today na ụwa na niile afọ ife a na-eme wee ekwuo anyị adịghị ga-ewetụ ọ ya mere eji ka ife na bụrụ a na-eme anya anyị n'afọ anya anyị n'afọ anya ya bụ ife a na-eme tata bụ maka ọdịmma Oguta bụ maka Oguta si aga n'ihu ga-eji enye nchekwa ndụ na ife ejide ihe ndụ aka anyị na-asị ụlọ na nkwado niile ife niile unu mere ịfụ na ife na gara nke ọma and national bọọdụ nnọọ oge ruo chairman ma ga-ekwupụtacha ife ndị niile na ife kwesịrị na ngọyarị na ngọyarị n'ụbọchị tata adịchi ka Chukwu gosi ya na-egosi Oguta na ụmụada na ndị rụrụ ụzọ dị iche iche na-afụ ife na nke ọma n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Anyị nyere usoro edere n'akwụkwọ eji na-eme ife tata. Anyị nọ na emena opening prayer by Reverend Chineke. Onye ọzọ ya ekwu okwu bụ onye isi ndị jikọtara dị sekuriti, ya bụ onye bụ DP Oguta. Ọ ya gwa anyị n'obodo okwu gbasara nke esiri bido na ka o siri zụta ndị sekuriti Oguta na biko Oguta and because of other people who are not from either Oguta or Oguta, I will use English language. This community policing, vigilante you can call it, was an outfit that was approved by Imo State government, and it has been in existence for some time before the emergence of Oguta vigilante, which we are inaugurating today. We came from a very far journey, starting from the recruitment and going through the profiling to make sure that we have people of integrity, Oguta indigenous, that are embedded with good character. They were censored and profiled. Before we arrive at this, the vigilante people you are seeing there. Then after that, we enter into the training. The training was more of a mental training and some soft physical training. But also it has not ended. We continue the training and the training as the occasion permits. But we dealt very, very well on the area of patrol and surveillance, which when you couple them together are much needed aspect of security that we should be talking about in this present dispensation. And I'm here to showcase them to you that they can beat their chest in a modern way of patrol system and surveillance. Plus the accompaniment so far provided by our brothers and sisters, both home and abroad.
On the area of patrol, they were showcased on the practical form of patrol, what you should do, the area you should patrol, and what you expect to see. And a lot of others. On the area of surveillance, well, I'm here to tell us here that they've passed through a refined crude, and finally they can be dispensed for any vehicle to use. I don't know whether you know how to clap hand here. Please, you can clap your hand. Well, today is the D-Day. We are showcasing them to you with a promise and also an advice that they should not use the equipment and the accoutrements provided for them to cause mayhem, other than to use it for which it is being measured. The equipment and the accoutrements should not be an agent that will be used to antagonize those you have been having problem with, and you want to use this time to showcase your vengeance. The inauguration of the vigilante today, Oguta vigilante for that matter, is not a gear. It's not a gear you will put in your vehicle to fast run those you've been having a protracted land dispute with. It is not the time you will remember that the girl you're supposed to marry married your enemy, and this is the time. You should not be used to fight your family, your uncle, whom you have been having dispute with. Finally, you act according to the ambit of the law. Anything you do without the backup of the law, you're your own. And you know that you are an agent which the law enforcement officers used to see in your various communities and in your various villages. That is your work. The station is a central box that collects information that are raw, which have not been refined, that will come from you. When you report it, we process it and then back you up. You should not go and do anything that negates your calling as a vigilante. And you should know your restriction. You should know your restriction. And the area you should act within the limits and the code of vigilante. What am I trying to say? I'm trying to say that you are not a military personnel and you are not a police officer. You are a vigilante. And you should act within that framework of information gathering, which will assist the law enforcement agents
to act appropriately, immediately, instantly. That is one of your cardinal work. Finally, before I hand over the microphone, you should not go and arrest and detain somebody. That is not your work. You should not go and kill somebody. If you do anything that will cause grievous harm or attract the authority of the Code of Conduct of Federal Republic of Nigeria, you will be arrested. The functionality of your work depends on your code of conduct, which has been dished out to you. You know about it. If you see something, you say something. That should be your cardinal work. And you don't act outside the framework. Any crime committed within your area of primary assignment. That is why the workabilities are here. You can see the workabilities are here. You have been provided with them. You report straight to the central box, which is the station. And then the appropriate quarters will immediately back you up for that. As we continue, more other things will be unfolding itself. Thank you and God bless Actually, not at all. And the way this thing is set up. If I have had a violation, many months, all none is really says, I have the chairman of the board of trustees of this thing. All his effort that this uniform security system that should be for presented. It's up to go and mark and fish. For the time. When I bought a board of trustees of this natural women, I never that. Actually, I just came back. I went to the what is in the palace. And this inauguration, I was surprised. Before too much, 3 days ago, I full. I looked at what is their confidence. Nobody knows what I didn't send me all that I was now or Oguta or something. And of course, as his spokesperson, I invited us to come. I'm going to come to this event as head of or whatever. I am one of them as a member of the board of trustees of this organization. Over the Iran and Alcohol or Arab spokesman, one I have personal capacity, not of the from our message, I was not invited on the ground. If it's a very short address, I will remember Christmas in Raga, in the oh, yeah, but if you don't know that, I thought that too much. I'm not without millions of naira, millions, it's not for 1 naira, 50 naira. It goes to the different all before we live. Now, if I'm not one day, it's like them. Kuna funa kutafuta tuna niete na December na anacho dukeno na brand new after makani feni ne jabra ko as we provided office machine my uniform o me di fe e je be na kala di provided na di fe o bra ko polish ya I make sure no when you je ba o ti ara ni na o dia kama ni ala mjara kwa mimi nilifika patano mimi nilifika nabi wewe mama wewe mama niishi secretary za bwana nilisha hapo na polisi na TSS tefora kwa watu kwa kwa nyapo na kwa disband the group Aisha trabajo con maybe most of the disbanding and starting a new system. After Burma, we will applaud many things we have on in front of Burma.
like the DPO said, like the commander said, always say is now to be short in Denmark. What we need is one million dollars or she don't go. What that's not change here. No. We set up this, as we are doing this, we also be monitor. Car, now there's a war. Now tomorrow and corner. We can have people. Now can do that. Now there's a war. And they will take this different. They will go to the walk of the river. Now you should be in a come around because you won't take the laws into your hand. You can report to 9. Come to me and look at the video. You can follow some food. One is the problem, but the challenge is moving. I bet you do our best. I'm putting a shit. I'm not sure which name of the problem. We're going to talk money put aside for this purpose. Those are not right now because now the crazy situation. But come up, they will ready to look at the different the prayer. You know, no damage. This last time, we don't the commander, the vigilante, please. Before that, I had not organizing a We had an exhaustive training on the issue of patrol and surveillance. We are going to engage 1 or 2 or 3 persons on what is called patrol, how you can patrol an area, and surveillance. Just for about 5 minutes, we'll end up and join another program. But for the meantime now, what you study and when we are lecturing you people, what do you understand on what is called what patrol? Based on the existing protocols, based on the existing protocols, I would like to go with the meaning of patrol. Patrol is a movement of security personnel around a given terrain to monitor and deter crime. In other sense, patrol is meant to secure, guide, and protect a given terrain by security personnel and protect properties. Reason for patrols: 1, to deter crime. 2, to protect citizens and properties.
around the given area. There are types of patrol. Number one, we have foot patrol. Foot patrol is a patrol meant to be used by land. In this kind of patrol, use your leg to patrol, observe, and know the terrain very well. In this sense, you know more and see more about the terrain. Second one, we have vehicle patrol. Vehicle patrol is used by us for easy and faster means of deterring crime. And we have also the bicycle patrol. Bicycle patrol actually is not used in this part of the country. It is used in the north, where in pathways might not be motorable as such. So bicycle help to cover the hidden areas and terrains. And we have the K9 patrol, which actually is not used in this part of the world. It is used in advanced countries like the US, UK, and European countries. In this kind of patrol, we use dogs to detect, train dogs to detect hidden things, criminals, and drugs. It's also used in aviation industries like airports. Now we have another kind of patrol. But I think I will just, because of time, I think I will end it here. If you permit me, sir. Thank you. We dished out a lot of control or surveillance, everything you learn, how to do surveillance. In my own very words, we learned a lot during our course. We have been through of so many things, but the one I want to emphasize is mainly on surveillance. In surveillance, it simply means observing and monitoring people, or to detect where the hidden criminals are. Then we give immediate reports to the central board, which is the police station. In other case, we make sure that every information we receive will be a first-class information, and the information should not waste time in dispatching it to the authorities that will quickly take an action and arrest the culprit. Another one is in keeping surveillance. We have a given area. We cannot go beyond our jurisdiction, as the people have just said, that we are being given a specific area, either to be on surveillance or to be on patrol. So we should not a seat where we are asked to walk or walk. And I was also meant to understand that in a patrol movement, that we should not be more than or lesser than 5 12 men, so that we will be able to empower any of the criminals or to invade where they are camping and bring out in military result. For a course of time, I believe I will rest here. Okay, you can see that we are ready to go. We are ready to go and establish that which we have learned, in the community. Thank you and God bless you. Oguta representa Oguta vigilante, young people. Onofunga wote, ojo wa jojo, adiva kujimu. So biko kwani wonyaka, wa goshino na wodi ready, and na wono kana ife jero ka kujenu. Vigilante.
None. Oguta vigilante, none. No did not the nobody, not for nobody. The DPO, the Army Commander, the DSS present. Let me start on existing protocol to present myself and my group. Warrant Officer Oguta of Nigerian Army Engineer. I joined the Army 35 years ago. As God have it, we try our best and do the necessary things we're supposed to do as a soldier. And I'm retired. Honorably, having known that, I decided to come down to Oguta to settle down as it deemed fit, and at the same time to help on my own capacity to do what I'm supposed to do, or I am expected to do, or my own contribution to Oguta. And I was kind of nominated or selected to be among the vigilante group, which I honorably accepted, because here is my village and I need to, I suppose, to do justice to peace and security in Oguta. So that's how we started the training. For the past 3 months, we have been meeting, doing all we were supposed to do before we were finally officially sent for training under the police division. And today we are being inaugurated to you people, for you to know us. That's why you will put down the oh, yeah, I don't see the time. Whereas you know, on behalf of my group, I'm promising the people of Oguta that we will try our best. A lot has been said. We have been told our invitation, of which I'm aware, having employed my military tactics, our military intel. So I'm promising people that we will try our best. But most importantly, I will kind of appeal. The most important thing we need is information, cooperation, working in synergy. We are complaining, people are stealing, people are doing this, that. But we need the assistance of the community at large to help and pinpoint the hoodlums, wherever they are. We will enjoy our best. After having gotten the intel, we will now send it back to the boss, as the video has said, or the army commander. They are officially sent to Oguta to make sure there is peace. Yes, but we are their eye, as they have said. So I'm promising us that we will try our best. Boys, I think I'm there. Yes, sir. Are we motivated? Yes, sir. Are we good to go? Good to go. Well done. That is all I have. Thank you. So, hello, sir. I'm first here. We are facing the people. Let me tell you, you are party now.
smart. Use your head. Be smart. They told you to be smart. You must be smart. Did you feel so? Hello? Since there's no Bible here, you can put your hand on your chest. Silence, please. Silence, please. We are here for why we are here today. Please. It's a very important video. Today, the 11th day of October 2025. And you will repeat after me. In the name of God the Father, the Son, and the Holy Spirit, I thereby vouch to dedicate this duty to my fatherland, to my community. I will not be involved in anything that will bring dishonor to Oguta community, or to my family, or to my person. So help me God. Congratulations. Before I coming to Oguta. But you shall go. Let you put on the web. When you look at the phone, when you're playing sugar, never put up one and you. I'm going to tell you, I'm one and you. But she will tell you. I did. Also, Bruno, you can give them an attack. Go borrow. I know even now for command good in our Jews now money. I'm entering football. In Corona, carry on revenue. Go borrow. Well, man, I'm not free. But you could. If you want to go and hurry or to Tapa or Buche, it's in our road. Fashion to get you know, not more than you. I am actually talking about 1.5. My one in your position at this security agency, vigilante in Oguta. My one in Kenan Kuni Ukraine, now, oh, to now, after the attack, only your old with them to it. I don't know, Madam. I'm Chris, Russia, Iran. I'm going to village. No, no, did that, Tanina. Abera came in the grave. I name my non madu. Turiru, Kenya security, Baru Nuguta, Kenya Udo, Nanchepa, Nuguta, Macanere, for defending Nemeto di Nuguta, Nime Oke Karaga. And no offended so if Nuche, 82 million, or if a Bemen and Ramada, Rimaya or Zemena. And a Marano, 80 Joma,
na ego atara wọ n'afụfụ na wojiri mee invest on security Oguta. Therefore, anyị ejetara training niile eje were pass out and eme na inaugurate today and na-ekwe wo nkwa o buchie wike na anya disappoint pụrụ iwe anyị ya rụọ ọrụ ọma anyị Oguta nkwa na ọrụ ọma ka anyị ya arụ udo ya dị n'Oguta Oguta ya dị n'eji ọrụ uche anya wo na echiche security ameche na dị n'Oguta. Thank you very much. The head of DSS here, achọrọ m dodo na ịkọwatanị na atụkwuru oge esi eri onyonyo n'ụzọ dị iche iche. So ụzọ ọbụla ị nọ n'ebe nke ọbụla ime anya n'ebe gị ọ dị n'afọ ya. Ọ gwara ebe ndị isi ọbụla ị na-anya n'anya n'onye n'ebe obodo anyị aka n'ebe gị akara akara ya. Ya bụ anyị kelere ụmụaka Oguta ndị nọ n'obodo dị iche iche karịcha eze anyị. If you hide that face. Na mmadụ dịka His Excellency Oguta eburu n'apa na ụmụ anyị dị iche iche ndị gara kpọrọ bụ ndị na-afụ na ebe wụtara na esi n'ebe anyị ọ gara anya n'anya. Anyị kpọrọ ife na egere anya na-afụ n'ụbọchị niile. Onye na-eme nke ọma aka tụọ ya agwụsịa ụzọ o si eme gịnị o si ya pụọ. Nke ọzọ bụkwa na DP agwana onye ọbụla ife bụ ọrụ anyị. Asị onye ijide mmadụ tigbuo ya mana ijide mmadụ n'ife ọjọọ polisi dị bụ ndị dị in charge of security ụrụkwa ndị polisi. Ife na bụ igwe ejiri ekwu okwu. Igwe na-ejiri ekwu okwu bụ ife eji ya afụ na onye ọbụla bụ onye security ga-enwe access to communication in the field. Ife na bụ walking talking. Onye ọbụla bụ ndị nọ na ọrụ ya dị n'echi ụzọ ọbụla onye isi ụlọ ya na onwe na-eme gịnị na-akarị ọ ya ga-abụchi ife na the walking talking. Gị na-abụ igwe ziri ekwu okwu n'obodo oge anyị eweta sim kaadị hichawo niile ọ na-arụ ọrụ brodoska ọbụkwa ọ bụ nke na-adị n'ụzọ na ụnụ afụ na nga ọ dị n'ụzọ mkpụrụ oji nji ka ime anyị eji nji ife dị n'ime anyị ejikwa nji. Ọ bụrụ na ịkpachapụ anya agba ya ịda ọ bụrụ ife niile ka a na-ekwu n'ụzọ na mana ndị ya eji ya arụ ọrụ amara na ife ọ bụ ụnụ akwụnụ n'ife a na-ekwu ya bụ tata ndị ga na Oguta enye na ndị nche ụnụ ya tiya n'aka gburugburu niile fụ na ife dị nke o kwesịrị ịdị. Motosaịkụl adịla n'obodo oge moto bịa ụnụ na ndị polisi adịla anyị adị na-akwado ndị polisi na ndị amị n'ụzọ dị iche iche iji yi n'ụlọ aka. Anyị na-arịọ ndị Oguta biko unu yiriwe aka ọ bụrụ na ịfụ ịkọwa a sịkwana na nke na-abụghị ide maka na onye furu onye ife ọjọọ ekwu ya emenya oru ya aka ọgbagba ọ bụ na ya bụ ịfụ ịkọwa anyị ma ndị na-abụọ ma ndị anebụ ịmawo mgbe isi ikwu anyị ije n'uchichi dịka Nikodemus jee takwuo enyi anyị okwu ụnụ anụ ife a na-ekwu unu jee n'uchichi dịka onye Nikodemus ije takwuo enyi okwu nke na-efere azụ anawa azụ ọwa mekwutarịrị okwu gwa memetarịrị ife a na-elezi anya n'ụdọ bụ n'oge na-adịghị anya na Oguta ya gbara ka ute eruo na ọfara ndị na-anọta ọfara ụmụ anyị ndị nọ n'obodo dị iche iche na-anọta ọfara n'okwu ike maka na ịga na sekuriti ụnụ anụ ife a na-ekwu sekuriti na-abụghị ka ị pụọ eje ekweghị n'ụzọ egbu efi ije nọdị n'ime rice maọbụ ije nọdị n'ime efi maọbụ eje nye ya egosi mkpa betebe na ya ọ bụrụ ka ife ahụ bụ ihe ụnụ ife ahụ bụ ihe ụnụ bụ na ụnụ ya dị na-agagharị fụdatụ n'ụzọ niile na udo mere gịnị
udo dị ya na onye ọbụla na-eme ife ọjọọ na-ewepụ aka n'ife ọjọọ Oguta ọkwa nke ọ bụ so biko ka anyị siri ike kwado n'ụzọ dị iche iche anyị na-ekelekwa ụmụ anyị metụtara ego maka ọdịmma ife na Chukwu ya goziwo n'ụzọ ọbụla wụnụ ụzọ o si wepụta ego Chukwu ya enye achịwa mmaji n'afọ Jizọs Kraịst ọrụ na-adịkwa na-aga n'ihu oge na-adịrịkwa anya anyị ya n'akwụkwọ Oguta n'akwụkwọ obi ife si na-aga dodo na tupu anyị kpee ekpere mmechi mma akpọọ ofu oke ka oke na nwa Oguta ndị nọ n'ụzọ dị iche iche maka mbọ ụgwọ gbara maka sekuriti na ekele m n'ụlọ na ọdịda ụlọ oge maka ezi ike na anyị hụrụ nna dịka Chukwu gbaa unu ka Chukwu na ya n'ụlọ ka Chukwu bịara afọ ya ife ọjọọ bụ ife ọjọọ ụlọ ha Chukwu obiọma amaka na-egbu ofe okelete biko Chukwu ekele dịrị otuto dịrị ngozi dịrị n'aha Jizọs Kraịst. ndị okenye n'ọdị n'ọdị ndị sekuriti n'ọdị n'ọdị biko ka ndị okenye kwụrụ ọtọ gọzie ya ọ ga na mgbe onye ọbụla biko setịpụ aka gọzie ya na mba na hụrụ ọrụ na anyị n'aka ka Chukwu iniwe aka biko emeniwe ekpere gọzie ya ka Chukwu nyewe amamife ka ọrụ ọrụ na nke ọma anyị ekpere n'afa Jizọs ife na-enyere ụmụ tata bụ nkwado na ngozi Oguta na ndị okenye ya mere dịka gị na wepere anya gị na wepụchiri ụlọ bụrụ ma ọ ya adị n'afa Jizọs Kraịst